Yahweh, fine, fine Jesus, Yahweh, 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 Yahweh, fine, fine Jesus. Igbo onye mmeri n'agha o Jizọs mọ eze mmeriwo Jehova Chineke Hallelujah onye mmeri n'agha Jizọs mọ eze mmeriwo Chineke Igbo onye mmeri n'agha Jizọs mọ eze mmeriwo Chineke Igbo onye mmeri n'agha o Jizọs mọ eze mmeriwo Chineke Igbo onye mmeri n'agha Jizọs mọ eze mmeriwo Jehova Chineke onye mmeri Igbo onye mmeri n'agha Jizọs mọ eze mmeriwo Chineke Igbo onye mmeri n'agha Jizọs mọ eze mmeriwo. Thank you, Lord. Thank you, Jesus. Thank you, Lord. Thank you, Jesus. You are a conqueror. Thank you, Jesus. You have defeated the devil. Thank you, Jesus. In the mighty name of Jesus. Thank you, Jesus. In your name, Lord, you cast him down. Amen. In your name, O Lord, Father. Jehovah Jireh, Amen. Jesus Christ of Nazareth. Amen. In your name, and in your name, you are casting him out from our midst. Amen. In the mighty name of Jesus. Amen. Father, thank you. Thank you, Jesus. You have gathered us again Thank you, Jesus. to break the heavenly bread. Thank you, Jesus. Let your name be glorified. Amen. Forgive our trespasses. O Lord, forgive us, O Lord. We are sinners Father, forgive looking us, for salvation. forgive us, Lord. Sinners Forgive us, Lord. wanting to repent. Forgive us, Lord. Sinners Forgive us, Lord. seeking for repentance Forgive us, and salvation. Lord. Forgive us, Lord. Forgive our sins. Amen. We have refused to become adamant sinners. We are sinners Father, forgive looking for forgive us, your repentance, for salvation. forgive us, Lord. We have come for repentance. Father, forgive us. Forgive and wash away Amen. our transgressions. Amen. We need the Spirit of truth, Father, to come, the Holy Spirit, to come. to take total control Amen. of everybody here. Amen. The Spirit of truth Father, to come. to arrest everybody here. Amen. In the mighty name of Jesus Christ. Amen. We cast out Father, every distraction, seal and bind. every foul spirit, Seal and bind. every negative spirit, Seal and bind. every and spirit bind. that is against your kingdom, Seal and the message of bind. kingdom. Seal I and bind. cast out in the mighty name, in the name of Jesus Christ of Nazareth. Be bind, Father. be deaf, Amen. in the name of Jesus of Amen. Nazareth. Father, any spirit that is not of thee Father. will never talk and speak here. So, In the name of Jesus, Amen. Lord, Amen. we need your blessings. Amen. We need rejuvenation. Amen. We need sanctification. Amen. We need every blessing of Amen. yours in the mighty name of Jesus. Amen. Protect and guide us. Amen. Today is a day of reckoning Amen. in the name of Jesus. Amen. Okay, guzo mgbe ahụ ihe a ga-emewo a ga-ele anya ndị nwere akara nke ndụ ebi ebi, the mark of salvation. N'ihi na ndị na-emega operate the mark of the beast ga-ala na mbibi. The world, the full of the mark of the beast, and the entire nations of the world may operate under the mark of the beast. Which mark are you operating? Hallelujah, somebody. Hallelujah. I'm going to mark of the beast, the origin of the beast. He help the mark of the beast.
Hallelujah, somebody. Hallelujah. Then the mark of salvation. I chotonye peace people. I chotonye salvation. Hallelujah, somebody. Hallelujah. Kiwe no nyobola na border salvation. Imilikiti na border salvation, and they operate under the mark of the beast. Hallelujah, somebody. Hallelujah. Hear about the beast. The beast is the dragon. The beast is the dragon. The Satan, Lucifer. Oh yeah, with the beast. And then people he is using, people he used, people he is using to perpetrate the will, the whims and caprices of the devil. Hanchaka bukatra beast. Onye kpọrọ ha beast bụ Chineke. Ọ kpọrọ ya anụ ọhịa. N'ihi na ọ na-ama Chineke aka n'ihu. A na-akpọ ya an opposer. Salvation abụrụkwa na Christ. Abịa nwee Mark aha bụ njirimara. Ahịa mere eji akpọ ya mark of salvation. You may know salvation as Christ, but you don't have the marks. Hallelujah, somebody. Hallelujah. It's not an issue of church. Man of him no obalam hu no nya oro Chineke na agbanye ebe ọ nọ otu ụbọchị ị ga-ahụrịrị na onye ahụ ga-abịarị ito ihe a gosiri na o nwere mark of salvation. Ọ ga-adịrị pulled out from the mark of the beast. Na agbanye otu ọbụla otu ụbọchị ị ga-ahụrị na tin ga-abata ya n'ime. Oh yeah, you can't have mark of salvation name operate under the mark of the beast. No, sir. Again, Mr. Preacher, they preach. You preach, you quote the Bible, you quote the Bible, you go a rhyme, you jack a force or your hair or wrote. Gina go a call wrote or gaga wood, but okay, jack a force in your name. Achom Kego, Revelation chapter 12, verse 7, 8, 9. What Daniel chapter 2 and Daniel chapter 5, chapter 7. Okay? Isi iri na abụọ ma ntana m okwu nke asaa. Agha wee pụta ihe n'eluigwe. Michael na ndị mmụọ ozi buru agha megide dragon ahụ. Onwe ihe m kọrọ Chineke chụdara Satan. Wee sị Michael ga-achụtụ ekwensu. Michael arọshiri ozugbo gaba na-asịghị Chineke onye ka m bụ were aka gị gwe ya n'ihi na apụghị. You are a small boy. You are a small boy. Yes, I command you, Satan, come down. Yes, you are a small boy. You don't know what you are doing. Yes, I command you, Lucifer, come down. Yes, look at this boy. Hello, boy. The worst of by Oku Yachima much. Muribuko Yachima much. Chineka Sia, Wagagba Zia, Naham, Michael Alachasia, Nah, Onyema Jehovah. God has a way of operation. I want to see it. Go where Kowara Michael and take you over. Say at the Mama or Boka Nikegi. Nihena Lucifer, Ni Kenya, be Kenya. Just like ministers of gospel today on your said, my power, I have power to decree, I have power to make a miracle, I have power to make signs and wonders. We don't have power to make signs and wonders. Only with power. Hallelujah, somebody. Hallelujah. So from that
doesn't work. Any program without salvation, without the message of repentance, without the message of reconciliation, without the genuine message why Jesus came, why he died and resurrected. The center of the whole issue. Your soul. That is begin. How to save your soul. That is our primary assignment. You want to hear it is his wish you prosper, you be in good health. Yes, and that. That is what is already laid down for those who will seek him in truth and the word. In spirit. Abu here de glory nyende ga cho ya ni memo na ndi ga ebu uzo cho alaeze ya na abu here Jesus gwara ai osa gini ai buru uzo cho alaeze na gini na gini ozo ga eme na ihe ndị a niile ka a ga-atụkwasị ihe ndị ọzọ ha abụghị to be in good health ihe ndị ọzọ ha abụghị to prosper ihe ndị ọzọ ha abụghị to increase. So why would that thing form? Repent. Get away from your sins. Talk about what you want to hear, this and that. And that is why the Lord told me. I am saying this because he has told me. And I can never be afraid. Sometime when I traveled abroad, I preached. Ihe nna gị gwagịta ndị ọcha nọrọ ebe a sị m ihe ikwuru bụ eziokwu. Si gịnị anyị nwere ndị ụkọchukwu, anyị nwere ndị pastors, but ha amaghị ihe ndị a ikwuga because na ha gara school of theology where men taught them. Onye ojii nọ ebe ha sị ọhịa mere ndị ọcha gị kwuhala eziokwu. Mana ndị Igbo bụ gị ikwu eziokwu ha mata na ọ bụ eziokwu ha ebere na-eme gịnị alọta onye nwe ya bịakwute m sị m ịkọrọ akụkọ otu Roman Empire chetụgharị ụwa mana ịkọ ozi akụkọ otu Pentecostal eji were he dozu ihe arụ niile nke na-abadị eme gịnị. So when you speak about Roman Empire turn upside down the gospel, try to mention that the Pentecostal used those we have in Hebrew namuma. Hallelujah, somebody. Hallelujah. We say kekwa makandi neku sache area. Kekwa makandi neku sache area. Nezio meyas they are believers. They are believers na batara Pentecostal. Of totally mehe Pentecostal elodahan. He shinu so nkeche area sina mehe pota akwa mehe. Eligwe dire he she ban wopo. And they are believers. Believers ya unde meregene di kwerekwe. That is why I'm saying it openly. So it's not a preaching against any denomination. Hallelujah, somebody. Hallelujah. We are talking about the mark of the beast. I am coming with the message. This very message now, I'm coming with it because I know it will shake everybody, especially the Pentecostals. But they got what happened? He told me plain. Because Roman Empire, yes, Roman Empire turn on upside down, which is true. But no matter how Pentecostal those we have on ile. Hallelujah, somebody. Hallelujah.
Ke na akpati megene ịtọgbọrọ n'efu ka o guzo n'ebe n'ebe nso onye na-agụ ya na-emegene. a na-atụgharị uche. It was when the gospel, when Pentecostal came in the late 80s. Pastor go onye ọbara go. Before then, Chụda dragon ukwu ahụ bụ agwọ ochie ahụ. wee chụta dragon ukwu ahụ bụ gịnị? Agwọ ochie ahụ. Bụ gịnị? Bụ gịnị? Anọ ya. Onye a na-akpọ ekwensu na Satan. Enugo Igbo bụ onye a na-akpọ gịnị? Ekwensu na onye Satan. Onye a na-akpọ ekwensu na onye Satan. So I capture onye the beast table. Onye a na-akpọ ekwensu na onye ọzọ Satan. Yes. Daniel isi nke abụọ wee sị n'arọ nke abụọ nke ọbụbụeze nke Nebukadneza. Una n'arọ nke ọbụbụeze onomonye Nebukadneza. Onomonye na-akpọ Nebukadneza. Thank you. Hụna na Chineke zuru ezu. Nebukadneza rụrụ ọrụ dị iche iche. Ị nụrụ ya? Nebukadneza rụrụ ọrụ mere gịnị dị iche iche. Mmụọ ya wee gbasasịa. Mmụọ ya wee gbasasịa n'ihi na ọ rụrụ ọrụ ọghọtaghị ihe omimi. Dịka gị nwa na-abụ gị rụọ ọrụ, ị gaghị aghọta ihe omimi. Gị ghọtazi ihe omimi, gị nọ n'echiche nọ na mgbakasị ahụ ihe mụrụ ka m rụọ taa. Ele ihe o mere gịnị ọ pụtara. Hallelujah. Hallelujah. Yes. Ụra wee gwu ya n'anya. Ụra wee pụọ ya n'anya. Eze wee sị ka a kpọọ ndị ode akwụkwọ. Eze wee sị ka a kpọọ ndị na-edere ya akwụkwọ. Ndị nsọ na ndị dibịa. Ịhụ ihe ọ kpọrọ ndị na-eso ndị na-agba afa na ndị na-agbara ya afa na ndị ọgwụ ya. Ọ kpọrọ ha ndị dị nsọ. Kwa ịhụ isiokwu ya magicians. Ndị abrakataba. Kwuo okwu sị back to sender prayer back to fire. No, o megidere ozi Christ. Somebody went on a kantamoto that adịghị abụọ. Otu akantamoto, onye nke akantamoto. So onye na-asị mmadụ ekpere ọjọọ gị mere mmadụ onye iro gị ihe ọma. Ọ tụkwa iwere ọkụ kwasị onye ahụ n'isi. Onye ka ọzọ sị a ga-egbu mmadụ, a ga-eme ka a ga-abịa liberation. I went back on air. Ndị a kwuru ihe a unu kwuo ya ọzọ. Unu kwuo ihe ọzọ unu ga-adaba na nsogbu. Onye nke ọzọ agbalawa. O kweghị ekwu ha ọzọ. Ka ahụ ihe na-adịghị mkpa gaba kwe ekwu ha ọzọ maka eji m anya red. Onye nke ọzọ akọntinu ya malachi ha na esi ya esi n'ime ine ya si esi ị ga-adaba na nsogbu ka Jehova kwuoro. Ọ bụ ihe si n'ọnụ Jehova pụta. Gị kọntinu ị ga-adaba na nsogbu. From nsogbu a na-echetazi gị echeta. Today onye nwa ga-akọwa. So when you know the truth, you don't shake. Mgbe mmadụ izizi ozi ọma ihe agba nnekwu gba battle. Ịbata na radio station ebe na-ezizi ozi ọma ndị maara ihe, that is ịma abịa na-enwe men of integrity. Those men of integrity are not by my side. Ụmụ achịkọta ekwe ọnụ ịma na-eme ka ọkụkọ. Ndị mma na message is coming stood by my side. N'ikpeazụ ha nwere mmeri. Mgbe ahụ it was like war in a radio house because mgbe ahụ ihe ọ bụla iburu bịa na radio. After that time, radio had sanitized. He gara na mgbe ahụ ọ dịla sanitized. Ọwụ ha sị wo. Otu mgbe ya adịghị ha kwa chefuele ha onwe ha. Ele anyị otu ụbọchị nga ha kwa ọsọ ma mebido ha n'isi. Pray. Yes, pray na radio house. When you want to know people, you can know by the type of type of programs ha na-eme. Ọ na-eji ndị nọ ebe a. Ọ kwechekwu na ndị nọ ebe ahụ nwekwara ike jụkwa ajụ onye isi eme gị na asị no problem. You flop, you fall. Chineke na-ada. Amen. Onye na-ada bụ mmadụ. Hallelujah. Hallelujah. Gị mata eziokwu a jidesi ya aka ike.
Emma home be eba. How by accident? Jesus who made you, so that you compare, you contrast. And you know, Asina uneme kamara na isia. Obo no neme kan what is in ra. Una agbaham hem ro na ro. Ko wa ya. Aga megene. Ha sia onye ese. Ipadole no bigi igbu ai already. Ni no di ichi. Puri megene. Ime ya. Mana onye nwere Chineke. Onwe ihe gbara chi eghari. Hallelujah somebody. Hallelujah. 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 Abukwa ụlọ niile unu ka a ga-eme ebe ikpofu ahịhịa. Ma asị na unu akọ ọrụ a na isi ya, onye kwuru ukwu ka unu ga-anata n'aka m. Ọ bụ unu nụkọ ya kọwata ya, onye dị iche na nsọpụrụ iche. Ma ọ bụrụ na akọwataghị ya, ọ bụrụ na anyị ga-egbu unu kama mụrụ a na isi ya. N'ihi nke a kọrọ na mụrụ a n'isi ya. Ha zara nke ugbo abụọ sị. Ka eze zere ndị ori ya nrụ a. Eze gba na anyị rụọ ọnwụnụ. Isi aka anyị ga-akọkwa. Ka anyị wee kọwara gị isi ya. Eze zara sị. Eze agba ha sị. Mụ onwe m amasuo na mgbe a ka unu onwe unu na-asụchapụ. Ugbu a ka m ghọtara na unu achọla ịnwụ. N'ihi na unu ahụwo na ọ na-eguzosi ike site n'ọnụ mbụ okwu a. Na asị na unu emeghị ka mmara nrụ a. Otu ka iwu enyere unu bụ n'ihi na okwu ụwa nke bibikwara ebibi ka unu zobeworo ikwu n'eru m. Enogo ya na unu ajị ọnụ nọ kọwara m ya. Mmara na ọ na-ejikere n'ịfọ ọchị nkọwa ya. Ọ bụrụ na unu nwere mmụọ ịkọwa. Ruo mgbe a ga-erugharị n'ihi nke a zere m nrọ a. Zenere m ya kọrọ m ya. Wee mara na unu ga-akọrọ m isi ya. Unu kọrọ m ya. Unu gwa m sịrị ihe m rọ na nrọ. Mmatazie na nkọwa ya unu jie. Mụ na akọrọ m ọnwụ. Mmụọ gwadịkwa n'okwu a. Mmụọ gwadị n'okwu anyị na-ekwu. Adị azara n'iru eze sị. Ọ dịghị onye ọbụla n'elu ụwa nke a pụrụ ịkọ okwu eze. Nwanne gị ka ọ na-arahụ ụra kụtụ ya aka n'ihi na give me time ka m gaa jụọ Chineke kwustu niile nke ndị agha ese. Ọ ga-agwa m ihe rọ na nrọ. Ọ ga-emekwa gịnị kọwaa ya. Give me just some days. Hallelujah somebody. Hallelujah. Hey, no. But also give me some days. Nye m some days. Mana taa anyị nwere God of ozugbo now. Onwe ezigbo ihe dịka ka m jụọ maka uche onye nwe anyị ka anyị mara ihe Chineke ga-eme gịnị ga-agwa m. Maka na ọnụ Chineke ma ozugbo ahụ ya nweta ozugbo maka na Chineke nọ nga ozugbo. God of ozugbo. Yes. Mgbe ahụ Daniel na n'ụlọ ya. Daniel wee laa n'ụlọ ya. Mee ka Hanania na Mishael na Azaraya bụ ndị ibe ya mara okwu ahụ. Mmadụ atọ bụ ole ndị? Meshak, Shedrak na Abednego. Bụ ụmụ onye? Ụmụ ndị Juu. Ụmụ onye? Ụmụ Chineke bi n'eluigwe. Ụmụ Chineke. Ngwa ngazi ntị. Yes. Ka ha wee rụọ obi ebere niile n'aka Chineke nke eluigwe banyere ihe nzuzo a. Ka ha mee gịnị? N'aka onye. O nwere mgbe ị nụrụ ebe a anyị ga-ekpe ya die by die, fire by fire. With this decree as a pastor, where we will show him that our God answered by fire. Eze must die, whether he like it or not. Because this decree is against us. He must die. By 12 o'clock midnight, this king must pass away. If he doesn't pass away, we are not worshiping the living God. He must pass away. Oh. And on here the time. I say, how well you are again. How see onye nwe biko. Onye eze bi n'igwe biko. Onye nwe mmadụ biko. Iwu a dị ọkụ
ka eme ihe ị na-achọ. Ọ bụ na ọ bụ uche obi gị na anyị ga-ala n'iyi otu a ka eme ihe na-achọ. Ma ọ bụ na ọ bụ uche obi gị onye nwe anyị, ọ bụ na ọ ga-ekweme nna m were m ihe a ka m gwa nwoke a na chi m na-efe bụ chi n'ezie. Akwụkwọ nsọ sị Chineke wee bịa sị ya Daniel ya aza sị ya lee ihe Nebukadneza mere gịnị rụọ na nrọ, leekwanụ nkọwa ya. Nebukadneza gakwuru onye eze sị onye eze ya sị ya Jehova m Chineke nke usu niile nke ndị agha, ọ gwala m ihe rụọ na nrọ, leekwanụ nkọwa ya. Agaghị m anwụ ebe ndị na-amaghị Chineke na anwụ, maka na Chineke m bụ agbanwe. Onye dị otu a na mbụ, ọ dị otu a taa, ga-adịrị mgbe mee gịnị ebi ebi. Ọ bụ Chineke nke ọlụlụ ọhụụ, ọ Chineke nke nọ mgbe ochie. Mana enwere chi nke ọlụlụ ọhụụ. Chi nke ọlụlụ ọhụụ, ụmụ agbọghọbịa lekwenụ ya, bupụta na ya. Ọkwa eziokwu, o nwere ihe o mere mbanị. Akpụrụ nwunye mmadụ, o nwere ihe o mere. The law has been abolished. You cannot practice righteousness by the law. If you want to do it by the law, but by the righteousness of Christ, so now why Eboje, we go home. We are talking so quite well. What I home that 419 or we home. You are talking sexual immorality. Are you trying to be righteous by keeping the law? Because the sin already, adigo, it has been paid for. No bear. That is what they call the spirit of blasphemy. You know about the spirit of blasphemy. You hear the interpretation now. We are beginning to share the signs and the mark of the beast. The beast. Yes. Daniel kept wearing his that is why you can never believe in sin and say in Nigeria. There's no relationship with sin and where? Heaven. You must live, try to live holy. Can work at the Megan. He gave you to Chineke si Megan a chop. Nay, and you grow 9 cable in Ligwe. Kaidoa again. So, came him Immegan. So, DK CMA and Ebe. Kaganime. Which means Abu Hotis is chop. And Abu to was chop. And Abu to America is chop. Abu to Obama is chop. Obo to Nigeria sicho. Obo to Buhari sicho. Obo to Rocha Sokrosa sicho. Come to Chineke and Kebele West Megan sicho. Which means the government, above government, may have grogago. Our government, he gave me to Onyemwenu, si Megan sicho. Our boy Ebenkesai. Oh, our lost prayer. Unanagana Ebenkesai. DK CMA. I'm a crew to a while. Look when you didn't say to her. Walanya cannot say the interpretation. Let's say Daniel. So that Anne game when a benage. O say, wow, Daniel goes to Chineke and Keligwe. Daniel, where goes the Chineke and Keligwe? Daniel Zarase. Daniel Zarase. Anke Jehovah bring here Agota goes stay Nambu Ebi, where room with Ebi. Oh, Ekelai. Burihem again. Agota goes. That's our greetings. Oh, Ekelai. Ekelai would WDS. Kaha Jehovah Burihem again. Agota goes. Nina Amamia na Idike nke ya ka ha bụ
ọ bụ ya onwe ya na-agbanwe mgbe na mgbe akara aka. Ọ na-ewezuga ndị eze na-emekwa ka ndị eze bilie. Ọ na-ewezuga ndị na-achị achị na-emekwa ka ndị ọzọ nọchie. Ọ na-enye ndị maara ihe ọ na-enye ndị maara ihe amamihe ha. Ọ na-enyekwa ndị maara nghọta ihe ọmụma. Ya onwe ya na-egbu ihe niile dị omimi dịkwa nzuzo. Mmadụ na-ekwu na Jehova na-egbu ihe dị omimi dịkwa nzuzo. Ọ mawe onye dị n'ọchịchịrị. Ihe na-ebikwa n'ebe ọ nọ. Ihe na-ebikwa n'ebe ọ nọ. Gị Chineke nke nna m ha, ka mụ onwe m na-ekele na-ajakwa n'ihi na amamihe na ịdị ike ka ị nyeworo m. Hallelujah. Hallelujah. Gị Chineke nke nna anyị ha, ya onye na-adịghị agbanwe. Ama m chi nke ị na-efe. Onwe bụ onye m jụrụ si ya elu chi ike na-efe, ya ekweta si ya na-efe. Kịtị ihe ọ ga-agwa gị na ya na-efekwa chi nke na-emeghe gịnị? Na-adịghị eme gịnị? Bọtụ n'ọrụ nọ mmezi a na-asị omenala chi nke m na-efe bụ chi nke na-adịghị eme gịnị? Enwe ya adịghị agbanwe. Yes. Ugbu a ka ime okwara ka m mara ihe anyị rụrụ n'aka gị, n'ihi na okwu eze ka imeworo ka anyị mara. N'ihi nke a Daniel bakwuru arịọ onye eze doro onye isi ime ka ndị amamihe nke Babilọn laa n'iyi. O tere ọ bụkwa n'okwu onye ga-ese ntị gbagbuchia. Yes. O tere ọ bụkwa otu a ka ọ sịrị ya, emela ka ndị amamihe nke Babilọn laa n'iyi. Emela ka ndị ala n'iyi. Mee ka mbata guzo n'iru eze. Mee m ka m ga hụ eze. Ọ bụkwa isi nrọ ahụ ka m ga-akọrọ eze. Isi nrọ ahụ eze rụrụ ka m ga-agba ya, kọwakwa isi ya. N'ihi na Jehova na-adị ndụ. Yes. Mgbe ahụ Arịọk were ọsọ mee ka Daniel bata n'iru eze. Ozugbo. Ọ bụkwa otu a ka ọ sịrị ya. Gbangazie ntị. Mr. Child of God, Miss Child of God, Mrs. Child of God, Nazient. Mr. Child of God, Miss Child of God, Mrs. Child of God, Mr. Pastor, Mr. Madam, Lanya, Kago, Ihine preach. Yes. Achọpụtawo m otu nwoke n'ime ụmụ ndị Juda emere ka ha jee biri n'ala ọzọ. Achọpụta m otu onye n'ime ụmụ ndị onye Juda. Ịhụnata Chineke si wụrụ onye Juu kọwara onye Babilọn nrọ mere gịnị? Ọrụ. To tell you na Jehova maara ndị ya. Hallelujah somebody. Hallelujah. Ka ọ na-agba ya ndị na-amaghị ya, ya ga-agba ya ndị mere gịnị? Iji mezu afọ nsọ izu nzuzo Jehova mere gịnị? Dere ndị na-atụ egwu ya. Ọzọ, izu nzuzo Jehova mere gịnị? Dere ndị na-atụ egwu ya. Yes. Onye ga-eme ka eze mara isi nrọ ahụ. Brother, gwa m otu mmadụ ga-esi maracha eziokwu gị jiri maka ụwa. Ọ ga-ekweli m omume o. Mba. Daniel. Eze zasị ya Daniel. Onye aha ya bụ Belteshaza. Yes. Ọ ga-abụ na e pụrụ ime ka m mara nrọ a nke iwuru. Pụrụ ime ka m mata nrọ a m rọrọ. N'isi ya. Daniel zara n'iru eze si ihe nzo nke eze jụrụ ndị maara ihe na ndị dibịa na ndị odeakwụkwọ dị nsọ na ndị na-eke eluigwe apụ ịkọrọ eze ya. Ihe ndị mmadụ ndị na-efe arụsị na ndị na-efe chi dị iche iche na-apụghị ịkọwa. Daniel ọgụwa ga-akọwa ya. Achọrọ m kesị Chineke m dị ukwuu. Chineke m dị ukwuu. Achọrọ m kesị na Jehova bụ Chineke nke usu nke ndị agha. Jehova bụ Chineke nke usu niile nke ndị agha. Karịrị chi niile. Karịrị chi niile. Ma Chineke dị onye nọ n'eluigwe nke na-egbu ihe nzuzo niile. O mewokwa ka eze agha dị n'ikpeazụ ụbọchị ndị a. Akwa Igbo onye Igbo. Igbo onye Igbo. Igbo onye Igbo. Ihe na-aghaghị ịdị ọpụtara ihe ọ pụtara. Ihe asịrị na ọ ghaghị ịdị kedu ihe ọ bụ? Ya bụ ihe na-aghaghị ịdị. Ya bụ ihe ga-emene gịnị? Emerire. Okay. Thank you.
Yes. Nrọ gị na ọhụ niile nke isi gị n'elu ihe ndị na gị nke a ka ọ bụ. Osetie ọbịa. Ọbịa. Mana nwekwa na mgbe niile m hụ mmadụ si elekwe ihe ịrọ na arụ. Ọgwa ka o mere ka mmata. Ka ọ na-emekwe ka mmara ka ha dị iche. Eminikwe m na oge dị hala ozugbo si elekwe ịrọ ọrụ. Ọgwa mgbe o mere ka mmara ka ahụ. Hallelujah somebody. Yeah. Yes, ngwa. Gị onwe gị eze. Gị onwe gị eze. Eche gị na-erigotara n'uche gị n'elu ihe ndị na gị. Ihe aghaghị ịdị mgbe nke a gasịrị. Onye ahụ nke na-egbu ihe nzuzo niile mewokwa ka ị mara ihe aghaghị ịdị. Ma mụ onwe m ọ bụghị n'ihi amamihe ọ bụla nke dị n'ime m. Praise the Lord. Ihe o kwuru. Ọsọ ọbụghị n'ihi ọsọ ọbụghị gịnị? Anyị onwe ya ka ndị ọzọ. Na ọ bụghị na ọnwa ya nwakarịrị gịnị? Ndị ọzọ mara ihe. Ọ bụkwa na ya nwa ihe karịa. Ndị ọzọ. Ọ bụkwa na ọ n'ihi gịnị? Amamihe. Unu ahụ n'otu nwa Chineke na-esi eme. Unu ahụ na nwa Chineke ọ na-ahụ na Igbo a. Mgba tụlee n'ihe were mgba tụleekwe n'ihe karakta ndị ụkọchukwu taa. Anyị. Ịhụ n'ihe o kwuru. Ka ama ọ bụ ka e wee mee ka eze mara isi ya. Ọ bụkwa ka ị wee mara eche nke obi gị. Hallelujah. Hallelujah. I am standing before you as a priest of God. Not as a bishop. Bishop, and when I could a bishop gay each. Get on a Bible, when him was bishop gay your dear farmer or gay your dear farmer. Mano, priest of God. Okay, could gather on or damn no. Chinekes or damn no, come gano, netiti, uno, guno, we chineke and begin any eligbedire. Also, I get you with me. Also, ndi obara galani. Also, oleno leka gemegene. Ndi mego operate akaranke. Ndo emegene. Mamba niile juputara na akaranke emegene elani. Mark of what? Destruction. Let you say it. Gionwe gi eze no na ho. Anom eno na. Male. Otu onye mmadụ nke dị ukwuu. Ehuna mmadụ akpụrụ akpụ. State. Eze ahụ ihe hụrụ na nrọ. Three of us. Ike agwa eze. Ye lewe Daniel say how manage? Odim kedu ihe na-akọ ya? Yes. Eze ehụrụ state. Mmadụ emere gịnị? Yes. Onyinye a nke riri nne nke ibu maramara ya kachasị ihe niile. Na mmadụ atụrụ ibu maramara ya kachasị ọ dị egwu. Na-eguzo n'iru gị. Na-eguzo n'iru gị. Ọ dị egwu n'ile anya. Ọ dị egwu n'ile anya. Onyinyo ahụ. Isi a bụ ezi ọla edo. Hallelujah somebody. Hallelujah. Ọ sị isi ya bụ ihe atụrụ isi ya bụ gịnị? Mmadụ kwuo na isi ya bụ ọla edo. Obi ya na ogwe aka ya abụọ bụ ọlaọcha. Anya eba, lee m anya eba. Eba. Ị na-ele m anya? Edishọn ile gị m anya. Ndị a, unu na-ahụ ya bụ ọlaọcha. That's silver. Hallelujah somebody. Afọ ya na apata ụkwụ ya abụọ bụ ọla. Ịnụ ihe o kwuru? Afọ ya na apata ụkwụ ya abụọ. Bronze. Ịhụ na ya? Ogwe ụkwụ ya abụọ bụ igwe ụkwụ ya abụọ. Ụfọdụ n'ime ha bụ igwe ma ụfọdụ n'ime ha bụ ụrọ. Gbale m anya n'ọkụ maka ị gaghị aghọta ya ma ị gụọ ya na Baịbụl. Metụ onye na-ahụ n'aka n'akụkụ. Ogbugbu ọka sitere n'ebe nzọcha ọka nke mgbe okpomọkụ. Eze bụ eze ndị eze. Onye Chineke nke eluigwe nyewere alaeze na akụ na ike na ebube a. Thank you. Now, odone ga nyuba n'ihe a na-achịkọrọ gị bụ maka alaeze. Alaeze. Kwenu na Igbo. Alaeze.
Kingdom. Ngwanganti ihe alaeze ahụ pụtara. Ọzọ n'ebe ọbụla ụmụ nke mmadụ dị, anụ ọhịa na anụ ufe nke eluigwe ka onye wuru n'aka gị, mee ka ị nwee ike na-arụ ha niile. Gị onwe gị bụ isi ọlaedo ahụ. Praise the Lord. Go. Tida ihe niile. Na dịka igwe nke na-etijisi ihe ndị a niile, otu a ka ọ ga-etipịa tijisịa. Ịnụ ihe alaeze nke anụ ga-eme. Ịnụ ihe alaeze nke anụ ga-eme. Ọ ga-etipịa, tipịa, tigwuo, kwụlie, gharịa, nwapịa, zotue. Hallelujah, somebody. Hallelujah. Ị hụrụ okwu ya abụọ na mkpịsị ụkwụ ya niile, na ụfọdụ n'ime ha bụ ụrọ ọkpite, ma ụfọdụ n'ime ha bụ igwe. Ala eze ekewara ekewa ka ọ ga-abụ. N'ahụ na ya, ihe a bụ ihe a na-akpọ United Nations. The giants, that is a na-akpọ ha. Ha nwere G8. Ya bụ ndị nke ha bụ dike. Abịa nwee obodo dịka Nigeria. Achịkọta ekwe ọnụ. That is ndị nwere lesser powers na ndị nwere power dị oke egwu. Mana ndị ọbụla ga-anọ n'onwe ha. Ego onye ọ ga-asị gị na ndị ọbụla ga-anọ n'onwe ha. Nwee ndị ga-ekwe ka ibe ha chi aha. Ka ghara ije gbugbo oge. Praise the Lord. Hallelujah. Ka ghara ije gbugbo oge. Alaeze anọ. Alaeze nke Babylon. Alaeze nke Media Persia. Alaeze nke Greece. Na alaeze nke Roman Empire. Ka e gosiri Nebukadneza. Daniel 7. Ka ghara ije gbugbo oge. Ka ọ ghara iburu anyị oge. Now we go. N'arọ bụ nke Belshaza bụ eze Babylon, Daniel hụrụ nrọ na ọhụ dị iche iche nke isi ya na elu ihe ndina ya. Mgbe ahụ nrọ ahụ ka o dere n'akwụkwọ. Mee ka uche gị dị ya. Mee ka uche gị enye nsogbu. Ị ma na mgbe ụfọdụ anya na-eweta operation. Ị na-achọ ndị anya na-enye nsogbu. Uche gị dị ebe a. Praise the Lord. Hallelujah. Nrọ ahụ ka o dere n'akwụkwọ. Ọ bụ isi ihe n'ihe a niile ọ hụrụ ka o kwuru. Ka ihe na-agụ. Na ọhụ dị iche iche nke isi ya n'elu ihe ndina ya. Mgbe ahụ nrọ ahụ ka o dere n'akwụkwọ. O dere ga nyugba na ọ kọwala ka Nebukadneza kwa eziokwu. Ka ụgbọ awa ozi ka ya nwa ji aka ya mee gịnị. Ya ede ya n'akwụkwọ. Yes. Ọ bụ isi ihe n'ihe niile ọ hụrụ ka o dere o kwuru. Daniel zara sị, anọ m nke atọ. ka atọ. Ma o nwere nku anọ nke anụ ufe n'azụ ya. Ọ bụkwa isi anọ ka anụ a nwere. A na-enyekwa ya ọchịchị. Mgbe nke a gasị, m nọ na-ahụ n'ọhụ niile nke abalị ma lee otu anụ nke mere ha anọ nke dị egwu. Nyakwa ntị. Anụ nke anọ nke mere ha anọ nke mere gịnị nke dị egwu. Anụ a na bekee eji akpọ ha beast. Beast. 4 beasts. Mane kpọ 4 beasts. 4 beasts. Beast nke mbụ, beast nke abụọ, beast nke atọ, na beast nke ole ka anọ. Yes. Dịkasịrị ike. O nwekwara eze dị ukwuu nke igwe. O ripịara ihe tapịakwa. Ụnanụ nke nkọwa, ọgwụnụ nkọwa nke ihe o kwuru maka anụ nke anọ. Ọgwụnụ ya anụ. Ọgwụghị igba. Anụ nke anọ ha kwa gịnị ka ọ na-ekwu gbasara igba? Ndị pịa na ntagwo. Ma nke fọdụrụ o jiri ụkwụ ya zọtọ. Ewee ruo opu mpi atọ n'ime mpi 10 mbụ ya. Ma anya dị iche iche dị ka anya mmadụ dị na mpi a, na otu ọnụ nke na-ekwu oke ihe dị iche iche. Anọ m n'ahụ ruo mgbe a tụdasịrị oche eze dị iche iche. Otu onye ochie wee nọdụ ala. Uwe ya dị ọcha dịka snow. Agịrị isi nke isi ya dịkwa ka ajị anụ nwụpụrụ enwupụ. Oche eze ya bụ ire ọkụ. Onye dị ha. Onye ahụ Kraịst yo. Alihe Kraịst mere alaeze anụ ahụ ngwa. Uwe ya niile bụ ọkụ na-ere. Uwe ya niile bụ ọkụ na-eme gịnị? Na-ere. Osimiri nke bụ ọkụ na-erupụta n'iru ya.
oru nnu ndị ozi ọgụ ụzọ isii na ụzọ ise na-ejere ya ozi. Chai. Ai. Okwu Chineke dị egwu. Onye a na-ejere ozi, ndị mmụọ ozi na-ejere ozi. Oru nnu ise na-eguzokwa ọtọ n'iru ya. Onye Igbo ahụ nọdụrụ ala asanyekwara akwụkwọ dị iche iche larụ ya n'iyi. Ịnụ ihe o kwuru ọsị ya nọ na-ele ruo mgbe e mere gịnị mee gịnị. Thank you. Nye nsuru ọkụ ma anụ atọ nke fọdụrụ emere ka ọchịchị ha gabiga, ma ogologo mgbe na ndụ ha ka e nyere ha ruo mgbe akara aka na mgbe. Anọ m na-ahụ n'ọhụ niile nke abalị, ma lee, otu onye nke dị ka nwa nke mmadụ nọ na-abịa n'igwe ojii nke eluigwe. Ọ bụkwa onye ochie ahụ ka ọ bịakwutere, ha wee mee ka ọ bịarue nso n'iru ya. Ọ bụkwa ya ka e nyere ọchịchị na ebube na alaeze, ka ndị niile dị iche iche na mba niile na ndị niile na-asụ asụ dị iche iche wee fee ya. Ọchị ya bụ ọchịchị ebi ebi nke na-agaghị agabiga. Ọ bụkwa alaeze bụ nke a na-agaghị emebi. Ma mụ onwe m bụ Daniel, o wutara mmụọ m n'ime ọgbọ ya, ọhụ niile nke isi m na-emekwa ka m maa jijiji. Abịaru m nso, otu onye n'ime ndị ahụ na-eguzo ọtọ n'ebe ahụ. Ọ bụkwa ihe bụ eziokwu banyere ihe a niile ka m rọrọ n'aka ya. O wee gwa m okwu. Praise the Lord. Hallelujah. O wee gwabazie onye ọhụrụ si ihe ndị a m rọrọ na nrọ, ọ gịnị bụ ihe ndị a? Ama m ihe ọwụ n'ihi na o chefuola keni. Ọ kọwara Nebukadneza. ka ile ihe ha kọwara ya bụ isi nrọ ahụ. Ngwa nsị nrọ igba ka a na-akọwa. Yes. Ọ bụkwa isi ọhụ ndị a ka o mere ka m mara, sị, Ọ bịa ka ọ kọwazi isi ya bụ ọhụ. anụ ukwu ndị a nke dị anọ Anụ ukwu ndị a nke dị anọ, beast. bụ eze anọ. Ị nụrụ ihe o kwuru? Ọ bụ ele. Mgbe ahụ ka m chọrọ ịma ihe bụ eziokwu banyere anụ nke anọ ahụ nke pụrụ iche n'ime ha niile. Ị nụrụ ihe o kwuru? Ya wee chọọ ka ya mara ihe mere na anụ nke anọ ji mee gịnị dị iche n'etiti ndị ọzọ. Ka ahụ mere ntagwo na nri igbo na nkọpịa. Nke dịkarịsịrị egwu, nke eze ya niile bụ igwe, mbọ ya niile bụrụ ọla, nke ripịara, tapịa, were okwu ya niile zọtọ nke fọdụrụ. Beast ka anyị na-akọ akụkọ ya o. Kwụrụ m ihe anyị na-akọ ihe a beast. Okay. Achọkwara m ịma ihe bụ eziokwu banyere mpi iri ahụ nke dị n'isi ya, na mpi ọzọ ahụ nke rigotara, nke mpi atọ dakwara n'ala n'iru ya. Ọbụna mpi ahụ nke nwere anya dị iche iche na ọnụ nke na-ekwu oke ihe dị iche iche. Nwanne kwuo ọnụ nke na-ekwu oke ihe dị iche iche. Nke dị ukwuu karịa ibe ya niile ya anya. Anọ m na-ahụ mpi ahụ wee na-ebuso ndị nsọ agha. Anọ m na-ahụ mpi ahụ na-eme gịnị? Na-ebuso ndị nsọ agha. Ndị nsọ. Ọnụ ihe bụ ndị nsọ. The early church. Mmadụ ekpọ the early church. Nke malitere na Jerusalem. The saints. The saints. Na-arụ ha ime gịnị? Imeri ha. Ruo mgbe onye ochie ahụ bịara, mgbe ọ dịkwa ibe e nyere ndị nsọ nke onye ahụ nke kachasị elu. Ọ ya kpatara okwu ụgha nọ n'ụwa taa n'etiti ụmụ Chineke na ndị chọọchị ga-eji dịgide ruo mgbe Kraịst ga-eme gịnị? Ga-abịa. Ahụ akara aka rutekwara na ndị nsọ nwere alaeze ahụ. Otu a ka ọ sịrị, anụ nke anọ ga-abụ alaeze nke anọ n'ụwa. Enyi, ọ kọwawala ya o. Ọ bụghị mgbe isi na ọmụwa gwara gị. Ọsọ anụ nke anọ ahụ ga-abụ gịnị? Mmadụ na-ekwu alaeze nke anọ n'ụwa. Kwusie ya ike. Kwusie ya ike. Kwusibe ya ike. Yes. Nke ga-apụ iche na alaeze niile. Ọ ga-eripịakwa ụwa nke a niile. Chọpịa ya. Ịnụ ihe o kwuru? Ịnụ ihe o kwuru? Ọsọ ga-eme gịnị? Ịma ihe wee iripịa ụwa? Ọ ga-eripịa ụwa niile. Ịma ihe wee iripịa ụwa? Ọwụhụ na mmadụ ga-apụta ata ya ga-ịhụ ya ka ọ na-ata anụ mmadụ, kama ọ ga-eme ka mba niile nke ụwa hie ụzọ
ọ ga-eme ka mba niile nke ụwa mee gịnị yie ụzọ ọ ya ọ ga-eripịa mba niile zọpịa ya tapịa ya ma mpi iri ndị a ọ bụ na alaeze ahụ ka eze iri ga-esi bilie. Eze iri a bụ ndị a na-akpọ emperors. Okwetago Igbo a n'ime alaeze a enwezi eze iri ya emperors. Emperor Domitian, Emperor Nero, Emperor this, Emperor that, Emperor that, Emperor Claudius, Emperor until I be an Emperor Constantine. Eze ọzọ ga-ebilikwa n'azụ ha ma ya onwe ya ga-apụ iche n'arụ ndị buru ya ụzọ. Eze atọ ka ọ ga-emekwa ka ha dị ala. Ọzọ okwu dị iche iche megide onye ahụ nke kachasị elu ka ọ ga-ekwu. Ọ bụla ebe m chọrọ ka anyị bata okwu onye mere gịnị pụrụ ime ihe niile. Ọ na-akpọ ya blasphemy. Mmadụ na-akpọ ya blasphemy. Okwu dị iche iche ka ọ ga-ekwu megide onye kachasị gịnị ihe niile. Ọ bụkwa ndị nsọ nke onye ahụ nke kachasị elu ka ọ ga-eme ka ha kaa nka. That is wear them out. The saints, the early church, the apostles. He will wear them out. Ngachapụ ha n'ụwa. Aga enwekwa ihe dịka the first church n'ụwa. Thank you. Ọ ga-elekwa anya ịgbanwe mgbe dị iche iche akara aka n'iwu. Ihe change kalenda. Mmadụ na-ekwu ihe change kalenda. Kwusie n'ike nụ. Mgbe akara ka ọ bụ kalenda. Appointed times. Is it not calendar? They change your calendar. Gbanwekwa iwu. Change the laws. Onye ahụ nke kachasị elu ka ọ ga-ekwu. Ọ bụkwa ọsị ọ ga-elekwa anya ịgbanwe mgbe dị iche akara aka n'iwu. A ga-enyekwa ha n'aka ya ruo otu oge na oge abụọ na nkera oge. A ga-eme ya ala ụkọ. N'ihi na ọnwụ na emere na ọ ga-adị ruo mgbe ebi ebi. Ọ dị ozi ọma ya nọgata ị ga-eme gịnị? Na ọchịchị ahụ e nyere ya time ya eme na expire. Hallelujah somebody. Hallelujah. Ahịa mere ji anụgozi ọmụ ya n'oge ugbu a. Ma ịghọtara ihe beast. Beast ugbu a bụ ekwensu na alaeze anọ o jiri nwee rụọ ọrụ n'ụwa. Alaeze anọ ahụ bụ alaeze Babylon, alaeze Media Persia, alaeze Greece. Ọkwa mgbe ọ gwara gasị ka alaeze nke atọ ga-achị ụwa niile. Ọ chịrị ụwa niile through sports. Ya bụ sports a na-eme a na-akpọ ya a na-worship Olympian God. The sports a na-emekwa n'ụlọ Olympics. Ụmụ nwaanyị na-agba ọtọ stark naked na-eguzo n'ihu arụsị a na-akpọ Olympia. Na-akparịta iko na gịnị n'iru ya. Dọta mba niile soro na the sports. Until mgbe ọ dara the last empire were say Olympics abụrụzie a na-emezi ya eyiri ihe webere peteri. Kwe hụrụ ya tụwe mgbe Greece bịara daa the last empire bụ Roman Empire. Nke ahụ asị gị ga-agbanwe mgbe akara aka ya ga-echenji kalenda, gbanwee iwu Chineke, gbanwee wear out the saints ya matadom. Ebe a ka enwere matadom. Now abịazie na Revelation 13:5-8 gị bịa hụ Christ ka ọ gakwuru John na island of Patmos na-refer to this very revelation of Daniel. This same revelation ya gakwuru John na island of Patmos mgbe ahụ Christ alagone n'elu na-agwa ya ihe ga-eme na alaeze nke anọ a na-repeat exactly that same revelation. Kpọọ na ya agbanwe. Other kingdoms achịchana. Kingdom na-achịzi mgbe a mụrụ Christ bụrụ Roman Empire. By then ọ bịawala na mmezu bụ amụebu. Lezi ihe Jizọs gwara John na mmụọ ozi Christ gwara John na island of Gene Patmos. Revelation 13:5 ọsịsọ egbula oge gị gụọ 1 ọ ga-akwụgo otu mmiri ahụ. Mgbe isi na atọmata na nke mbụ wee hụ anụ ọhịa ka ọ na-esi n'oke osimiri rigopụta. N'akwụkwọ Daniel ụnọ nọ ihe ahụ anọkọwụ anọghị ya. N'akwụkwọ Daniel ụnọ nọ dị ihe akọwụ anọghị ya. Daniel chapter 7.
O si n'oke osimiri na-apụta. O si n'oke osimiri na-apụta. Marine spirit na-achị ụwa. Na-enwe mpi iri na n'isi asaa. Na-ebukwa ogbueze n'elu mpi ya. Ofu ihe ahụ. Ngwa gaa na 5. Oge adị. Ewenye ya ọnụ nke na-ekwu oke ihe n'ikwulu Chineke. Ewenye ya ọnụ nke na-ekwu oke ihe ime gịnị? Ikwulu Chineke. Ewenye ya ike ime omume ya ọgụ ọnwa 22. Ọ makwala atụ ahụ ọ mara na Daniel. Ịhụ na ọ makwara ebe a. The same spirit of God. Prophecy. Anyị amaghị nke bụ mmụọ Chineke nke agba ochie na mmụọ Chineke nke agba ọhụrụ. Mana ofu okwu ka ha na-ekwu. O wee sagha ọnụ ya ikwulu Chineke. Ịnụ ihe o kwuru. O wee sagha ọnụ ya ime gịnị? Ikwulu Chineke. Ikwulu aha ya. Ikwulu aha nsọ nke onye Chineke. Na ilu ikwu ya. N'ilu ukwu nke Chineke. Bụ ndị bi n'eluigwe. Bụ ndị bi n'eluigwe. Ewenye ya ike ibu agha megide ndị nsọ ahụ. Ịnụ Igbo wee nye ya ike ibu agha megide ndị nsọ ahụ. Enyekwara ha ike ịchị ebo niile ọbụla na ndị ọbụla. Ewenye ya ike ịchị ebo niile ọbụla. Na ndị ọbụla n'asụsụ ọbụla. N'asụsụ niile nọ n'ụwa. Na mba niile ọbụla. Na mba niile ọbụla. Ndị niile ndị bi n'elu ụwa ga-akpọkwa isi ala nye ya. Ndị niile bi n'elu ụwa ga-akpụ isi ala mee gịnị nye ya. Onye ọbụla a na-ede aha ya n'akwụkwọ nke ndụ nke nwa atụrụ ahụ. Onye ọbụla nke a na-ede aha ya n'akwụkwọ nke ndụ nke nwa atụrụ ahụ. Onye egburu site n'oge ịtụ ntọala nke ụwa. Onye egburu site n'oge ịtụ ntọala nke ụwa ga-akpụ isi ala nye alaeze nke anọ. Ga-akpụ isi ala nye alaeze nke anọ. Alaeze nke anọ ahụ. Ga-akpụ isi ala nye alaeze nke anọ ya Roman Empire. Roman Empire. Roman gịnị? Empire. Alaeze niile ga-akpụ isi ala nye. Mba niile ga-akpụ isi ala nye alaeze nke anọ ahụ. Hallelujah, somebody. Hallelujah. Mark of the beast. But disobedience. Man, what disobedience? Disobedience. Ihe ama nke mbụ. Mark of the beast. Aya bịara na mark of the beast. For disobedience. Disobedience. Hallelujah, somebody. Hallelujah. The first sign. Akara. Mmụọ nnupụ isi ịnụpụrụ isi n'okwu nke onye Chineke. Ọ bụrụ na ị nwere mmụọ ịnụpụ isi n'okwu Chineke ma na ị nwere akara ịla n'iyi. Ọ bụrụ na ị nwere mmụọ ịnụpụ isi n'okwu Chineke ma na mmụọ nke akara ịla n'iyi dị n'igirigi iru gị. Hallelujah, somebody. Hallelujah. Mgbe Adam na Eve nụpụrụ isi, ọ gịnị mere ha? Gịnị mere Adam na Eve? A chụpụrụ ha. Hallelujah. Hallelujah. Ngwa ngwa ha nụpụrụ isi n'okwu nke onye Chineke. Ọ sị ha mkpụrụ osisi a unu emekwala gịnị? Ha nụpụrụ isi. Ha nụpụrụ isi. Mgbe ha nụpụrụ isi gịnị mere? Mark of the beast. Obedience wee bụkwa mark of what? Salvation. Mmụọ nke irube isi n'okwu nke onye Chineke. Now, mmụọ nnupụ isi n'ime onye ka ọ nọ. Mmụọ nnupụ isi n'okwu Chineke n'ime onye ka ọ nọ. N'ime Satan. Therefore, onye ọbụla oji, alaeze ọbụla oji ga-akagbarịrị ahụ ịhụ na ha nupụrụ isi n'okwu nke onye Chineke. Hallelujah, somebody. Hallelujah. Now, this last empire, going ahead and now for Deuteronomy chapter 4 verse 16. Deuteronomy chapter 4 verse 16 to 18, 19, 20. You can name your sister. Akwụkwọ Deuteronomy isi anọ malite n'amaokwu nke 16 ka unu wee ghara ibibi onwe unu. Lanya, ana m abịa na the second, ana m abịa na another mark of the beast. Ihe ama nke ekwensu. Ngwa ngama ntị ka ịhụ ya. Yes. Ka unu wee ghara ibibi onwe unu. Wee merụọ onwe unu arụsị apịrị apị. Enugo Igbo na he isi ọbụla na-akpụ isi ala enye arụsị apịrị apị. All one of the signs of the mark of the beast. Ihe ama nke akara ime gịnị ịla n'iyi. Enugo Igbo. Ife arụsị. Onye ọbụla nwere mark of salvation ada aganwu n'ebe okwu arụsị dị.
Okay, quick badia. Eba Quanagaba na battle. Nding when I kill Lani, Nagano Quarus, Nagadibia, Nefarus, Nefi Hedish, Obihama. Okay, I can't get one or here. Oh, my can't any lemon in shit and I called. On had this muddy backcourt, Moeba society. Watch and they never society and they never caught. Watch and they were a good talent. And they were a destiny. The devil doesn't look for people when they were destiny. You know, when they were a star. India Chineke. Come on. Or not, Otu Chineke Nana, young at one when they did you have for so when you watch those in court world, hand neighbor talent, Yabese, young market at that destiny, Yawapia. What isn't Megan? Ndina walk with a family in Diana, if I was in there. Ndina walk and if it was in there. They got one family in there and they went to Nukumada, but even Nukumada, I didn't have my own in life. Nihina, Emily Hammer, cannot hear her again. Mark of the beast. If I was lay Conacosia, yes. Many of the banner church in the name of church to deceive the whole world. Name Hannah occultism, mysticism. They be only Chineka segregates to sopunka, naronka. Candle hotel nelu, Gemenka menka, 999. Get again who hand in Agaka house. This is what called mysticism, spiritism. A blend there church. Because you have that mark of the beast, you bow. I say again, you are killing yourself. Red soap, these things has nothing to do with the true God. Hallelujah, somebody. Hallelujah. Yes. Ka unu wee ghara ibibi onwe unu. Wee were onwe unu wee mere onwe unu arụsị apịrị apị. Ka ngwa gị ọwụ na eji ọgwụ azụ ahịa na-azụta 100 million in a day. Enyi ọ ka mma na ị gara ahịa ere ha ụtọ m. Gị ere otu naanị ya wuru otu ke Chineke nyere gị ka ahụ oyi ice water. Ị hụrụ million ahụ iretere na ọgwụ ahụ eji arega ahịa. Ahụ ọkụ ka ọ dị n'egwu n'ụdị. Ụbọchị ọ ga-abịa esi directional. Ya kwe ọkụ n'ahụ fiam. O nwere otu nwa be m ọka Jos batara ọhụrụ. Bịa were minista. Eme test onwe ihe a na-ahụ eme test onwe ihe kpatara ya. Why? Abasị m n'ọhịa otiti. Anyị ma na ihe nke ụwa na-ekwesị na anyị. Hallelujah, somebody. Hallelujah. Ma mgbe ụfọdụ ihe ọbụla mere anyị na-ekpe kwe mama ya esi n'elu n'ala anyị na-ekpe ma nke ewe iwe Chineke ma nke ewe obiọma Chineke ma nke ewe anyị ma pray ọhịa isi anyị mgbe ụfọdụ anyị yọọ ebere. When you have taken up the cross, Chineke abịazi gị what to do. All of a sudden, you begin to look for something. And when we have time for any, you can't hear you again. Actually, I got all the idea. Here, nature have in Jesus. And what we have on, I don't want to say Jesus pass man. Jesus pass man. I'm not going to command pass man. I can't hear you. But I don't say Jesus pass man. Jesus pass man. Hallelujah, somebody. Hallelujah. More for the year to money. But when you fall sick, I don't know. I need to dig at it. I'm too busy. I'm very busy. My shop, my this, my that. Busy. What time? I'm going to 10 minutes.
Ọ 10 minutes ka anyị ga-eji ka mbe ka m ke rush aba. Mgbe nri anyị abịara anaga ha. Atọ. Agba ha nkịtị. Mgbe ọrịa abịara ị na-amazi onwe gị, nwere onye na-echeta ha 5 minutes after 5. I'm going to another one by 10 minutes 21. And I can't go here. You hearing a megane? I may abandon. Now, lay on a good go ahead, read. Mark of the beast. Man, boy, mark of the beast. Mark of the beast. Here, man can more here. Bụ ụdị nke oyi ihe atụ nke oke ma ọ bụ nwunye. Ihe atụ nke nwoke ma nwanyị. You don't worship it. Lay by. Ihe atụ nke nwoke ma nwanyị. You don't kneel down to worship that thing. Ihe atụ nke anụmanụ ọbụla nke dị n'ụwa. Ihe atụ nke anụmanụ ọbụla nke dị n'ụwa. You don't worship it. Ihe atụ nke nnụnụ ọbụla nke nwere nku nke na-efe efe n'eluigwe. Ihe atụ nke ihe ọbụla nke na-agbụ agbụ n'ala. Ndị ahụ n'ebe a na-ahụ na ha nụghị ha ikwuga. Ahụ na gị na ha chọọ na mmalite Baịbụl gị na-eti amen, amen, amen. Ebere m ga-arụ ọrụ ba ihe m kwuru bụ okwu nke onye. Anyị ndị na-akpụ na asị na-eme n'ihe ọma nye ndị na-eme gịnị na-akpụ na asị. Na-agọzi ndị na-abụ n'ọnụ. So Chineke nye m ike. Chineke nye m ike. Ka m okwu ọnụ gị. Ka m okwu ọnụ gị. Kwusie ike. Chineke nye m ike ka m okwu ọnụ gị. Ọ dịghị mfe ime okwu ọnụ gị. Ọ dịghị mfe ime okwu ọnụ. Mana onye nyere mmụọ nsọ. Mana onye nyere mmụọ nsọ. Ọ ga-eme ya. Ọ ga-eme ya. Nye mmụọ nsọ gị. Ka m okwu ọnụ gị. Luke 9:51 to 56. Yes. Ọsọ o ruo mgbe ụbọchị na-ezu oke. O nwere onye a na-agbata ukwu ya ebe a, ukwu na-enye gị nsogbu, a na-agbata ukwu ka ekwenkwele ka ukwu ahụ agaghị agwara n'ihu eme ka ị nwere onwe gị etighị mkpirisi na njọ.